mana iwe obi aka ọbụzi na nne ya ji akpọ nne ya asị ọ ga-achọzi ịjụ ntị na-agba wee nụ maka nne obi aka wee luo ofu mbọsị ya obi aka ọ wee kpọ nne ya si a na a ga-etiwe ijele nnọọ o bunyere ya maka na afọ ife kpatara oge ji wee kpọ nne ya asị oge ọbụla ekwu maka nne ọ na-agbakasị ya ntị nne obi aka makọkọ na ọ bụ na obi aka emekata wee tiwe anya bụ ijere na obi aka na onwe ya ga-anwụ obi aka ọ bụ sọsọ ofu nwa nwoke ọ mụtara lebe anya a sịkwa na onye ofu anya ji isi ụgwọ nne obi aka wee na-ebe na-agbapụ ndị obodo dịka biko gbazue na-emeri aka anyị bụ n'isi obi aka obi nwa mee obi aka obi nwa obi aka obi nwa obi aka obi nwa nyekene m ijele m akwa n'ijele m ji agba mgba nyekene m ijele m ji agba mgba ọbụna na be mmụọ ijele m na-agba ike ya ọbụna na be mmadụ ijele m na-agba ike ya obi aka obi nwa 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 awanzenze obi aka obi nwa awanzenze awanzenze obi aka obi nwa awanzenze. Ụmụ ibe ekene m unu ndị ndozi ọdịnala nwanne nwoke nọ nso ekene unu anyị si ka udo dịrị unu n'ụbọchị nke taata na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo na anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru anyị nwawo ndị agha si na Igbo agaghị ana na ọwụkwa kama Igbo ga-ana ka anyị na anyị nwawo ndị ahụ nyere ọkụ n'aka anyị nwawo ndị na-eme Igbo na-ekwu Igbo na-eti Igbo na-eri Igbo na-asa Igbo na-ata Igbo na-agba Igbo ọ anyị nwawo ndị agha anyị si kama na Igbo agaghị adị kama ka anyị biri n'elu anyị anaghị eme omenelu na omenala ka anyị na-eme. Ụmụ ibe asị m na a ga-ekene ego na-ekekere ụwa kene ndị ọkpụ na ndị egede asị m na udo ga-adịrị onye ukwu dịrị onye nta dịrị ikwu dịrị ibe dịrị nna anyị dịrị nna anyị. Ụmụ ibe asị m na ọ ga-adịrị ụlọ na mma. Anyị si ka anyị wetara ụlọ ozi taa obere oge anyị enweghị oge mana anyị si ka anyị were nke obere dị adị maka anyị na ha akwadobe maka nkụzi nta akara anyị na-ahazi akwụkwọ nkụzi nta akara nke anyị ga-eme na Nnewi ebe anyị nwere heritage center anyị enwere onye bi nso ya kpata ụmụazị ya ka akụzierie ihe ndị Igbo na-eme. Unu afụrụ egwu Igbo obi aka obi nwa ị na-akpọ ọgwụ na-egwu egwu na-agụ ị na-ege ntị na-anụ ihe a na-akụzi kenye nke wa na-akọ akụkọ nke ndị chiti Amerịka a na-akọ ihe a ọ si obi aka obi nwa m awanzenze ọ na-esi gị ozi ụka bụrụ ilu ọ na-ekwu okwu ị na-aghọta egwu nke ọgbara ọhụụ a na-etizi n'elu even before ịghọta ihe a na-ekwu ebe ahụ ị ga-e Davido ma ị ga-e Faino nwanne tupu ịghọta ihe ndị a na-ekwu ị na-ajụ ma ọgwụkwọ Igbo ka a na-asụ ebe a ịchọ ige ihe Faino na-ekwu nwanne ị nidiri specialist ka ị wee ghọta ihe a na-akọ dị because ọwụ na ọ bụghị ya nwanne o nwere nke ọ kụrụ oge nwa my brother na-agụ dịtịrị ọsị ọwụ na ya nwere a get angel for my ghetto na o tekiri m some months before nghọta na ihe diziga na chi ikwu a get angel for my amam ka o si ekwu dat na-ekwu ọ fịara m ahụ ịghọta na this guy na-ekwu na ya nwere angel na his ghetto aghọtaghị m dịtịrị m na-achọ ka m mara ma na-asị my brother o Igbo ka onye a na-asụ ọ chọrọ Igbo osi dibe egiri jawa anyị fada ye tia ka ogene oruone nke ona mana ọ bụ ebe ahụ ka anọzi ọwụ na ego ha egwu otu ahụ ị naghị ere anya maa na nwa ụkpana na-eregisi ụkwụ n'aka ọsịna ya na aha mmanụ ụkpana na-eregisi ụkwụ n'aka ijụọ ya ọsị gị nwanne ya aha na aha mmanụ ịjụ ya kedụkwenụ mmanụ ọ na aha ọ bụrụ ụkwụ ya ụkwụ ụkpana na aka ụkpana ọ ihe na-asụ kwụtụkwụtụ n'ime ọkụ ahụ a na-ekwu ọ bụrụ mgbe ụkpana mechazie ka ọ pụta n'ime ọkụ odo onye anya na onweghịzi ụkwụ na aka o ji apụta.
ụmụnne m na ụmụnna m, ihe mere anyị ji wee dịrị ndụ taa, obi aka obi nwa m awanze, ọ sị gị biko ọkụ o ji afụ ụzọ bụkwa ime mmụọ gị, ọkụ iji afụ ụzọ, ọ bụ ya bụ ihe anyị na-agwa gị, because all this knowledge bụ your light. Light ọkụ ahụhụkwa nke iburu lampụ na-akpagharị, ya o symbol ka a na-ekwu. All this knowledge will light that will lead you. Ụwa bụ ihe efu, ihe efu void, void is full. Void, a sị na space is empty, nwanne but ọdọrọ empty, enwe ihe na-afụ mba, mana ọ juru eju, because ebe a ka isi ekuru ume ị na-ekuru. Ndị amụma ụgha ejeghị egbu gị, kewere ndị amụma ụgha, maka na edukeshọn, ihe ọbụla ịma n'ụwa ọ mmadụ kụziere gị, ihe ọbụla ịma n'ụwa ọ mmadụ kụziere gị, mana amụma ụgha nwa anwa kpara gị aka, amụma ụgha kpara gị aka, ọ gwa gị ihe ndị mmụọ ji ntị oke eme, idefend gị ideology na-amaghị isi, emesi nweta mgbe ị nwetara onwe gị, ị na-asị so iso ndị eme ụdị omego gị, omego m edefend go m ihe nna amaghị, at the end of the day na-ajụ onwe m, nwoke ijikwa anya gị, ọ bụrụ ndị amụma ụgha. Omego m mmesịa na-ajụ onwe m, nwoke so nke mere ụdị ihe a, you don't believe it yourself. Ọ bụ amụma ụgha ka a na-akpọ ya. They will destroy you. Ha ga-edestroy gị, ị na-aka na iwuru daiz, iwuru pitipin itipiafa, like life and direct. Nwanne ihe ọbụla mere gị n'ụwa nwere cause and effect, and ndị Igbo nwere ya na concept. Ndị Igbo si na uche bụ akpa, onye ọbụla ma nya nke before nwa bekee amara na mental bụ isi. Ndị Igbo na-akpa isi ndị Igbo na-akpa isi. Ndị Igbo ji wee sị gị na uche bụ akpa, ndị mmadụ echara na-ekwu akpa a anya n'aka, ndị nkịtị ọnụ na uche bụ akpa, oche na-akpa ahụ onye n'aka ka a na-ekwu, mana ndị Igbo na-akpa isi. Kedu ihe mere Igbo ji akpa isi? Because imo ihe wu ntutu before ha akpa ya akpa. Gịnị ka eji akpa ya? Eriri ka eji akpa isi. Kedu onye gwara ụnụ? Kedu ihe a gwara ụnụ na eri bụ father of Igbo? Mana eri ka eji akpa isi, na ịma na onye nwa the bonding principle between you and the universe, you and the verse. Nwanne okwu karịrị akarị, ka a hapụ okwu ha maka ndị gbagotara agbagote, because onwe ndị agaghị aghọta. Ịtụzie ndị a sị gị na-eriwo onye nwa chefuo na eri ka eji akpa isi. Onwere ha aghọta ihe a na-agwa ha na data isi owu ahụ anyị na-akpa. You don't understand. Every Igbo philosophy is a message. Heavy one nke buru ibu, ọ bụrụ okwu ụmụazị. Ndị Igbo bụ ndị egede, bụrụ ndị ọkpụ, ọ bụ ndị eji amatụ. Ọwụrọ ndị nkịtị. Ụmụnne m need a special class to understand Igbo language. You need a special classroom, special class to understand the Igbo language. You need a special treatment. You need to eat. You need that is to eat alkaline food, electric food, for you to understand the common Igbo language. You need to vibrate. You need you need to light your light before you can understand the ordinary language. The ordinary language. Ọ bụrụ about to bịa pụọ, no. Ọ bụrụ about to bịa nwoke mbịa ebe a. Ngwa gị na bịa aha dị 20 in different angles, ị gaghị ekwe. Bịa aha ị kpọrọ. Ọ bụrụ na-ebi ọkwụrụ ebi. Ị na-ebi ọkwụrụ ebi na, yes na, the same way ichikwa ebi ndụ. Ị na-bread, slicing bread, ibiri ya ebi. Mana ị na-ebikwe ndụ ebi o. Ị na-asịkwa mmadụ bịakwa o. Ịhụ ka isi wee cut ọ dị tin. Ikwekisi wee cut ọ dị aka. Mgbe ahụ ị na-eri ụtara, ị na-aberi ụtara ahụ eberikwa. The same bịa aha kwa o. Ka ị na-aka ọtụrụkwa dị ụtara. So ụmụ ibe, Igbo language is very very, the Africa is not working because Igbo language is not working. If Igbo language work, Africa elevate. The light of the world Igbo. Igbo is the light of the world. Nobody can take that away. It's an honor, and the world must respect that, because it's a man life. Something must know it. Something must, because the philosophy and the philosophy. This this present Western philosophy na Egypt.
gave Pythagoras, Plato. Now yesterday, this happened yesterday about Plato and Pythagoras and so on and so forth. Ka ezi ebe ha si nweta. So the only thing you don't know is something that has been very long time. So you know their own because it's not long ago. That's why you know it. You know it because it's not, if I will not carry 5,000 years, nobody will know it. It's as simple as ABCD. If you know it because it's close, why people don't understand African language is because it's been old. I need reform one. We need reformation. Mother is not true onwe ya asị. And the source on them maya ga-eme ya because one mathematics 2 plus 2 itinye 2 kweta ihe ọzọ onye ga-anọ 22 nyere ga-anọ ọsọkwa gị kpọọ ya 22 ọsọ gị kpọọ ya 2 plus 2 ọsọ gị kpọọ ya 2 2 and 2 nyere gị 4. That is ihe Igbo standard for. Igbo anaghị account. Igbo don't count more than 9. Ndị ọzọzi bụ ana ọ sị iri wụ na iri ana. Simple as ABCD. That means he's telling you about life at the same time. Na-agwakwa gị about number. Igbo si gị ọnụọgụ nyanwa wụkwa ọnụọgụ n'ọgụ the fighter nyanwa wụkwa ọnụọgụ that is war front. The same eji wee sị gị na ọnụ mmadụ ji wee were ọnụ mmụọ. Before ndị Igbo ma destiny eze ichie ọkwa eze itete ụra ịta atụ ka ichicha eze gị. That means so symbolize the spirit. That's why you killing it. Your spirit must be keep clean every day. Itete ụra in the morning ọnụ ga na-esi isi. That means that ụra ahụ ịrahụrụ na ị gara some places in the hega na ịpụtago n'ụtụtụ ndị clean ya irisia nri ikilin eze gị ọwa eze gị ka iji ata ihe because you use it to judge anything. If you want to judge, ịchọ judge anything nekwe judgment itinye n'afọ oruzie n'afọ afọ eselete oruzie n'afọ afọ asị ya mba achọghị m gị. So upon destiny still don't understand there is a judgment. But your food judge anyụọ gị na nsị. You don't understand. Mana irisia nri ịnyụọ nsị why na afọ ahọrọ ha niile why o ji wee họrọ sọm wepụ sọm na nsị why? Because you have been rejected. Weba na nsị ndị Igbo ji wee sị Igbo alịa m o nwere ebe a na-akpọ Igbo alịa m ọ ya wụ the fifth son. Ụmụ ibe okwu buru Igbo ebuka abụrụ ha ụkọ. Ọ kaara gị mma na iji ihe a na-ezi ebe a bụ ozi ọma. Nararie n'ọbụ nri ọma, lararie n'ọbụ nri ọma o. Okwu ọdịnala bụ okwu na-enye ndụ, bụrụ rie n'ọbụ nri ọma. Ọ bụghị okwu ndị eji. Gịnị ka ịgbawu Jehova? Ịma ihe bụ Jehova? Can any one of you tell me the meaning of Jehova biko? Ị ga-agwa m isi okwu Jehova. Okwu ndozi ọdịnala bụ okwu na-enye ndụ. Nwanne bi simple practical because you are practical. Don't believe on this illusion. Okwu ndozi ọdịnala bụ okwu na-enye ndụ. Narị ya rie na ọ bụ nri ọma. Irizie ya pụọ ndụ iwefumazie Chukwu anya. Chukwu ahụ ị na-ekwu ị chọrọ ijefu ya anya. Can you see it with naked eye? No. Then also onye adịghị ọcha anaghị abịakwute ịdị ọcha. Ọkwa ha ọcha nke anyị ka a na-ekwu ọcha nke mkpụrụ obi. Ịdị ọcha na mkpụrụ obi gị. How can you see also if you are not clean you don't come in near me? So kedu ihe ị na-akọ? Na mmadụ atụkwado onwe ya asị o. Nna okenye eti asị adịghị mma. If you are not clean you don't come here. Ị naghị anụ ihe na-anụkwa ihe. If you are not clean you don't come. So ihe na-agwa gị bụ the only way to clean. Nna gị ma bụ that na spirit bụ eze symbolizes spirit. Eze oh judgment.
all the purifiers, because teeth purifies. That's why you need to clean it every morning. Ime ihe osie isi. If you don't clean your character, otu agwa gị si esi. Ọwụ na clean ha agwa gị, otu ahụ eze gị si esi ma itete n'ụra. That is how agwa gị ga-esi wee na-esi chukwu isi. Agwa gị ga na-esi chukwu isi otu a, but ị nwere ike ịga ha ama. Ị nwere ike for you all enjoyment. Mana mbosi onye ochi ga-akwa nna ya. Anyị eje chọrọ ihe anyị furu efu. Mbosi onye ochi ga-akwa nna ya ka a na-afụ ihe furu efu na village. Nsogbu adịghị na-akụ. Ana m enwe fun, I'm enjoying. I'm having a good life. Yeah nigga, what's up? Hey man. Nsogbu adịghị. Nwa mgbe nta akpọ resort onye ọbụla abụrụ ngwongwo ya. Odo n'anya na-abụ nna gị wepụta nna nwanne. Enwere ihe anyị na-ekwu ebe ọ dịsị ka a ga-asị na anyị na-ayọzi ndị mmadụ biko. Nwanne jegodi jee check the history of Igbo land. Ị na-aga na street ego ifu ego mmadụ iwe even ụja asị na ịtụtụrụ ịghọrọ mbe ichewego na asị na ịtụtụrụ ego n'ala Igbo ịghọrọ mbe. Ịnwa anwa were ego tụtụta ego na street were gaa bụ ụnụ mụnụ mesịa gị ihe that day. Next time ifu ego ineda anya n'elu even mmadụ na-egosi gị inefu anya kịta na mmadụ na-abụ ga-anọgide ọgụ gbuo onwe ha ebe ha na-achọ ịtụtụrụ ego na-abụghị nke ha. Mmadụ na-abụ ga-anọgide ọgụ gbuo onwe ha ebe ha na-achọ ịtụtụrụ ego akwụkwọ ha nke ego awụghị nke dị ka ọhụụ nke harị ka i wee fụ how the mind na-agwa ụnụ na the mind with the problem of human being ụnụ enweghị ike ikwenwu. The mind is the problem of man because man is manual. As long as man have problem, the life is destroyed. Because all man nwere access to everything. Man can build plane. Man can build every type of weapon. Only man can do that. So man is more dangerous than volcano. All this hurricane in Africa, man is more dangerous. Man can build nuclear. Even man can manipulate earthquake. Do you know that? A man nwere ike imenwe earthquake manipulate. Do you know? Man can make earthquake, create them through hack. Destroy the whole village. Man nwere ike ịrụ nuclear, destroy the whole village. Destroy ọkwa atọ ya na Hiroshima. Jee mee research gị. Onweghị anything more dangerous than man. Nothing more dangerous than man. Ọ naghị exist. It doesn't exist. So ụmụ Igbo ọ kara anyị mma na anyị nwaji n'oge chọba ewu ojii before chi ejie. Onye si na-achị quote me right. Ọwụ na ndị Igbo agbanwe that land nye 20 years. Ịchọ itinye ego gị. Ọwụ na ya agbanwe nye anyị aha 20 years. Ị ga-anụzi Igbo n'enu ọnụ. You can only hear them because politically ịmara through politics you can do anything. Ụna amaghị that thing. With the politics everything is easy. So you're safe. That is to save you now. Between you and your God. Between you and only this, that is the only option you nwere. You're not gonna the level of no option. You want option because politically all wouldn't damage the power to take everything and ha ji ọbụghị nwaji. So echi ha chọọ echi ha pụta ha sị na Anambra nọzi na Benue steeti. Ị nwere ike stop nwe. Ị nwere ike just gwa m eziokwu. Ị nwere ike enwechi now apasi ya bill na parliament na Anambra bụzi Benue. Ị nwere ike ga-eme. Ọ asị na Owerri dị na River State, River English. Na ọba ha na River nsogbu aba n'ebe akwụnụ. Enwe anwa nke tiri nwe iwu nke ha na-akpọ ya nke ha na-akpọ ebe ahụ Obi Igbo dị na River State ebe ihe mere. Obi Igbo wuri Obi Igbo River State, River nke State English enwere ihe mere. Asaba Afọ Igbo Delta State, Delta of Igbo, Delta of Igbo. Ọ ngụwara gị gaa na Benue State, go to Benue, ị ga-afụ Igbo village ruru 20 more than 20 na Benue, more than 20 na Benue State. Gaa na River State, enwere ike ịpụtazie one day sef asị na ọ bụzi ha abịa n'ọwa abịadara n'ọwụ Ijaw language.
ibesia akwa besia bugharịsịa flag si UN come and help us, Europe come and help us. At the end of the day nweghị ị ga-eme because ị nweghị option. The only option is if you are coming for justice, you must come with equity. If you cannot fight with hand, you fight with justice. But nwanne ijighị mma ijighị eku, ijighị mma ijighị eku. Okeke amaghị akpa isi, mma abụbara isi adịghị nkọ. Jiri justice mba, jiri kwenu ngwa ọgụ mba. Enweghị bụrụ ekwensu mba, bụrụ Chineke mba. Enweghị nke ikwere abụ abụ. Bụrụ ekwensu no, bụrụ Chineke always in the middle. Ahụ m Nwachukwu mana obi gị na-eji ka ite. Ka ekwe n'uru ọ bara iwu Nwachukwu, eluigwe egweghị gị, nwa ekwensu ọkụ mmụọ egweghị gị, anaghị gị n'ọkụ mmụọ, anaghị gị n'eluigwe. Ọ pọgatịrị ka ị ga-eje, ije ha n'igwe ije ha ọkụ mmụọ, ọ pọgatịrị ka ị ga-eje. Mbanụ nwanne, ọnwụ na isighi ike mmadụ isi ike ime mmụọ sie n'ofunu. Nna ihe nke ọ na-emere anyị eme si anyị sie n'ofu ike ọgwụgworo ike nke mmụọ. Oke ọ bụrụ na akụjisie na ya ụkwụ na aka ka anyị sizie na ike nke ime mmụọ, ka anyị marazie na atalisi nta bụzie anyị nnọọ ka anyị jezie dị n'igwe. Mmadụ ole n'igwe unu ga-eje nwee n'igwe ma ọ bụ na na-eje eje n'eziokwu. Ka ọ bụrụ na na-eje eje n'eziokwu jọs ka anyị werezie ya okwu ụmụazị na anyị bụ ụmụazị anyị na-asa ahụ anyị dị iberibe. Mmadụ ole n'ime anyị ga-eje n'igwe adị. Mana ụtụtụ Sọnde na-eru ha ana iwu ka a na-achọ mma nna aka ebe ị na-eje na ana m eje ụka. Nwere ndị tiri egwu sị ụka dị n'obi nwanne m, ụka dị n'obi ụka ọ bụ gịnị ezigbo omume. Ụka dị n'obi nwanne m, ụka dị n'obi fụ mmadụ ibe gị n'anya etu si fụ onwe gị. Nwanne m enu uwe eme nwekwa onye iwe na-ewe ewezina. Mmadụ one n'ime ụnụ nwere ike idebe nwa iwu a? O siri ike nwanne, iwu siri ike. Life will go by law. Ụnụ mana life na-ego by iwu, ndụ na-aga with iwu. Ọkwa ihe ụnụ na-eche. God means law because God is govern. It's govern, it means law. This law, the problem bụ na ịmaghadị the law. To start with, ịmaghadị the law, that is the problem. All the law ka a na-agwa ụnụ in a mutual way to understand, because ihe na-agwa ụnụ have a law that governs the universe. Onye ka m na-eji indirectly na-agwa gị that na these things your because mgbe iche ime ihe ọjọọ na ị afụ na your heart will compress, obi a na-akụ kpumkpum. That kpumkpum ahụ compression cause that kpumkpum na-adazi owe eto asị now your frequency, the blood gị will rise because the mmụọ nọ n'ime gị alike ha asị. That's why o ji wee resist that asị ahụ butere gị vibration, ibidozie tibe etibe mgbe ahụ ị vibrate ụjọ na-atụ gị because ị na-asị asị, because n'ime obi gị mmụọ nọ n'ime obi gị si mba, that is onye ọ bụ ihe kọsụrụ gị that nervousness. That's why o ji eme gaa na ndị n'ala bekee nwere ihe a na-agbanye mmadụ agbaisi ya ụta asị ọ lie dictator ihu ya ka ọ na-agba kịrịkịrị. Ịdị nervous because the engine, the body engine nọ dị ọ ma na ihe ị na-ekwu n'ime gị na ọ bụghị eziokwu. Ifu na because na enweghị lie dictator but inside you that thing na-disturb gị but ị chọghị ịma. Ọ na-eme n'ihe everything ọ bụla ị na-eme n'ụwa unless you are not conscious. Ọ na ị nwere conscious human being, na ị nwere consciousness, ị nwere mind you have, because some people don't have soul. Ọ na ị nwere mind, ị nwere soul. Ịchọ ihe ọ bụla ị chọrọ ime you will see it. Ị ga-afụ ya, ọ ga-asị gị nka. Ị nwere ike ị na-aga somewhere yourself, ọ sị gị jee na go slow, nwere ike ijide gị n'ụzọ asị ụzọ nka. Ije kachie ntị si ebe ahụ ife ma ihe na-emere ojikpa gị mmiri. Ka nsị na ngarakwara mara nsị mgbe orile na aba m na this go slow. Achọkwara m egbe orile before agbamihe ebere ntị njite isi n'ụzọ. Kpọta obi gị gwara gị na kedu ihe na-asị onye gwara gị okwu obi gị gwa gị si tie orile isi mba ị ga-esi ịgba shortcut mgba Maryland. Ịgba na Maryland na ijere ebe ahụ atọ, mana obi gị si gị gbaa orile before nke gbaa ụzọ airport isi mba. So all those things nwanne, more purified you are, you censor everything. I'm na-agwa gị nke bụ eziokwu
because its number, this is simple frequency. More purified you are, you will censor something. Anything of natural. Ichi ịba plane na ọwụ na plane adịghị mma, you even ị na-aga sef sandal ga-adapụ, mmụọ gị ewere sandal gị mafuo ya, ị na-achọ ka ịchọ dị sandal, plane apụọ, iru ebe a sị plane apụọ na enwere ike rụzie na sna plane na ma jigijigi. Nsị ha na-abachakwara this flight o, na-abachakwara this flight o. Onye pụta na moto ịchọ ka start moto ajụ, ị na-aba na this moto wụ nonsense. Nna in fact m mere moto disappoint go m. No, ụzọ adịrọ mma. A na-eche ka achara gị ụzọ because ịrụsibeghị ọrụ gị. That's all. Nwanne gbanapụrụ ndị amụma ụgha, ha juru eju. More private you are, better for you. Join an organization. Stay clear from public information. Ọ na-egbu mmadụ. Unless me itogo. Ọwụ na itogo n'ime obi gị, then you can take every information. Nenecha ha, ma nwere uru dị ya n'ime. Ọ bụ na enwe uru dị ya n'ime, tụfuo ya. Ma ọkwa na itobe, ịfụ na-agba, ha na-abịa na-agba, ha na-abịa na-agba, ha ga-etinye gị na nsogbu. Ha ga-etinye gị na nsogbu ọbụla mmadụ nwere n'ụwa, something cause it. Ihe ọbụla. Ọ bụrụ nke ndị pastor na-ekpe ekpere. Nwanne, somebody can agitate your spirit. Don't go. Spirit is more powerful than what you think. Ejezine na ndị amụma ụgha, they will, ha ga-eme gị ihe. Nwanne, ha ga-eme gị, ịma na ụnụ aghọta, you don't understand magic. Nwanne, ọ ka mma na mmadụ ama ha something, ọ pụta dị dan na o jere n'ihe ọ na-ama. Ha ga-agitate your spirit, you become a nuisance for life. Iburuzie onye jere ke ha na-akpa ya mmadụ ije nyụ anyụ bere ebere. Mmadụ ije nyụ anyụ bere, ị na-agba ka ije na ụlọ ụka je solve your problem. At the end of the day, nsogbu ga-eme increase. Enwego onye ifuru gbagara n'ụlọ ụka iji solve problem, ọ bụ na ọ bụzi ụlọ enu wepụta. Mmadụ bụ naanị baa n'ụlọ ụka bụrụ na enupụta na nsogbu. Onye ọbụla bụ problem gaa ụka, nna nwanne ga check ye problem multiplied 20 times. Go and check. Onye ọbụla gara ụka si ka na ihe na-eme ya, o jere ịchọ ihe na-eme ya, ga meet pastor, nwanne nke ga-agana, your own is gone forever. Sọsọ nsogbu ihe nwere ike solve problem gị n'ụwa isikwe wụrụ nsọ ala a na-ekwu okwu ya. Nsọ ala nke ndị ndozi ọdịnala nke enweghị kọma, maka na law of nature enweghị kọma. Ọwụ na ọwa ka ọ dị, ihe anyị na-agwa bụ ọwụ na ọwa ka ọ dị is one, there is no mixture. Ọwụ na two is two, there is no mixture. Enweghị akụghị ya mmiri. O nwere mmanya na-esi ka o si n'elu pụta, mmanya akụghị mmiri. Mmanya akụghị mmiri. Ọ bestin. So ị na-ebi ndụ nsọ ala, nwanne, nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Onye ọsọkwa anya bụrụ, ọsọkwa ya bụrụ chinko, jidere ya ogu n'ọfọ. Ọsọkwa ya bụrụ na-eti isi anị, jidere ya ogu n'ọfọ, nwanne, jidere ya ogu n'ọfọ. Ụwa bụ na ogu n'ọfọ ka eji aga. Ndị Igbo si ọ bụ ọfọ ka ide ji awa na, nwanne, jidere ya ogu n'ọfọ. Ọ bụ ihe nna gị gwara gị. Nna gị nyere gị disi, o nyere gị ọkwa ọjị as a tabernacle na ịbụ onye nsọ ala. Nye gị ọfọ dati na nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ, na ndị nwa na onwe wụ the same spam aha ịfụrụ nọ na dati small mmiri aha na-agba. Ọkwa ihe ịbụ, ọkwa ihe ịbụkwa ngwa, you are still growing. Life ị na-ebi, you are growing. O nyere gị ọfọ ka ị mara na ọ bụ aka nri na aka ebe, na ọ bụ enu na ala, na ihe niile bụ ihe niile, na ị nọ within this ihe a na-eme. That you have to respect this law. You must respect it, nwanne. Ndị Igbo bara n'akụkọ today because we refuse to respect the law. We refuse, then gave us to the enemy. Ha nyere anyị n'aka ndị enemy. Ọ bụ onwe onye nyere anyị, ọ bụ nature nyere anyị n'aka ndị enemy. Nna nwanne, ọ dị unu surprise? Nna aghọta, are you surprised why ndị Igbo ji wee nọdụ na the kind situation ha nọ today? Ordinary Nigerian government elu aka na elu aka.
anaghị ihe mere ndị anarabeghị anyị anaghị de ha nwere chance 120% ịnara ya kwụrụ ma because ha nwere governmental law ha nwere ike ichenji anytime ha na-manage mana the force nyere ha dị anị n'aka still give you second chance. Na kedu mgbe ndị Igbo ga-ebido ribe nri na be ha na be nwanne ha? Until then, until ndị Igbo ebidokwa ribe nri na be nwanne ha, onye Igbo na onye Igbo ga-anọ anị rikọ nri nwekọ mmanya, nsogbu adịghị, then the land will know that there is peace on the land, then the land will give back to you. Kedu ihe na-enyere gị ana enweghị iji eme? Ịnọ Lagos, ịnọ Abuja, ịnọ obodo oyibo, ka ihe jikwe ndị ana eme, ka ihe na-azọrọ ya fọ? Kedu ihe na-azọrọ ana enweghị iji eme? Enwe ihe iji eme? Enwe ihe ijiri a na-eme? Ị na-azọ ndị these people ịchọghị inye dị anyị ebe a ha bi ka ha na-akpọ ya desert. Nri anaghị epu, mmiri anaghị epu, enwe ihe na-epu ebe a. Ha na-abịa iwere nke gị, ị na-azọ, ị na-ala bekee, ka ihe na-azọ ya fọ. The only way ị ga-eji wee jide dị anyị bụ ị ga-emekwa dị anyị productive most, because ị ga-ejide nature fọ, ị ga-eme dị anyị productive, make sure na those people bụ anyị aha na ha nwere ihe na-akpọ social benefit from the land. Ndị Igbo ikpuru isi onweghị, ha anaghị enweta any benefit from the land. Ndị Igbo kọrọ ngwọrọ, ndị Igbo nwụrụ nwa, ndị Igbo onweghị onye Igbo na-enweta benefit from Igbo land, from that land, from the resource of the land. Ị na-asị na ha agaghị anara ya nye ndị niile. Ụnụ ama na ndị ugwu na-akwụ ndebe ha ụgwọ every month. Do you know that? Ụnụ ama na ndị ugwu na-akwụ ndebe ha ụgwọ arụghị ọrụ every month. Do you see how nature do? Nature gwara a ga-eje weta dị mmanụ dị na be gị ree ya were kwụọ ndebe ha ụgwọ. Ha did be na ndị Igbo nke obere ha nyere ha na-akwụ ya ndebe ha. Ndị Igbo even ndị rụrụ ọrụ akwụbeghị ụgwọ ọnwa. Ndị Igbo rụrụ ọrụ akwụbeghị ụgwọ ọnwa, na-afọzikwe ndị anaghị arụ ọrụ. So how come eji wee were mmanụ dị na ha gị? You don't even think that there is something natural happening to us. I nwere dị ike iche kedu ka onye ugwu bi na Kafanchan ga-esi wee si na bịa onye nwa ngwọrọ na-ata ọjị si ebe ahụ egide ka mbe ruo ebe a were mmanụ gị jeje nye ndebe ha, jee go express ha gaa n'ime farm ebe a na-akọ ugbo, ha na-eke ego every month, ha kee ego. Ndị ngwọrọ, ndị ọrịa ọcha, ndị ekpenta eke ha ego. Nke ndebe anyị bụ oje na Dubai, ogo the whole land. Ndị Igbo senators nwere more than 50 houses n'Olobake, mana Dubai ma ebe niile. Ndị Igbo senators, Igbo governors, their children are suffering and crying. You know, no, that is this thing or that is all ndị enemy egbu anyị. How can enemy egbuola anyị? Nwa ije ụlọ ọgwụ n'ala Igbo nwụrụ ụlọ ọmakwa nwaanyị na-amụ nwa nwụọ n'ala Igbo n'ụwa kịta this present day. Inwe ha na problem dị serious no n'ala Igbo ị ga-ahụ. Anyị enweghị ike inye onwe anyị hospital, anyị enweghị ike inye onwe anyị ezigbo mmiri, enweghị nwere ike inye nothing. Ị na-asị m na this land will benefit us and bless us. Nna mmadụ kwuru datin ruo ebe nnọkọ ịhụrụ aka ịnọ pịa egwupịa m anya ozugbo, ngwuo ya ọba ha aja anya isi n'ọnụ. Nna ka m pụtakwa ka m jee, o nwere ebe m chọrọ ije.